All right, anacheta maazụ na Volt 104.3 FM na sunu daalụ nsue nọ ya lụma wee kpọchie egwu ọmarịcha egwu ndị a wee nacheta azụ afọ mba ntị Chinazụ anyị nọ na Volt 104.3 FM kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ejiro m akụkụ wee bịa maka na taa bụ gịnị more music less talk nnukwu nkwa obere okwu so anyị ga na-ekwu na-etinye egwu n'etiti m na-ewerugodo kọlụ ma ọ na-ewelu meseji isi unu anyị ga na-emekọ ya ọnụ ka o nwee ike wee daba so ihe nji maka ya wee bịa kịta bụ gịnị ihe gbasara ụmụ nwanyị a na-anụ ọfụ these days ụmụ nwanyị a na-anụ ọfụ these days because enwere ihe melu na weekend last ọbụrụ yes weekend nke a gara aga onwe ihe mee na the weekend two incidents asịmkwuo incident na-amarọ mma tọrọ ụtọ na ntị ịkọọla ya mmadụ ọma ntọ ụtọ because mụnwa na onwe m nụkwuru ya ọ tọrọ m ụtọ na ntị mana anyị ga-ekwu ya dịka otu o si wee banyelu ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa dịka otu o si wee gbasalụ brides ndị a na-achọ ịnụ a na-agba nkwụfa now a situation melu na weekend one of it bụ na otu nwaanyị si na ọ dị anụzi maka na ndị be nwoke ndị be di ya mgbe a na-abụ ya ego biye bịa tụtụba ego dịgị ebe kpuoso kwa ịmara na-evidi ya ọ bụrụ nke na ọ ba n'ime moto bewa akwa ka yiri akwa ọ ba n'ime moto tọsịsịa wepụsie ihe oyi n'onu tọfu isi ya gbafusịa nke aka si na ọ dị anụzi kedu ụdị rọbish bụ ife a na ọfa na ọ dị anụzi na-emebe eme a na-araba gị ego nke ịbụọ wee bụrụ bride bụ na helibenni ekupụtelu bride nni na di ya probably so nne di ya wee bịakwute wee sị na o nwere visitors o nwee na-eribe nni ka esi na ya bunye ha nni ọ sị ya mba si emetụkwana nni ahụ aka amara m na nni ọ na-afere ka ebupụta ya ma ọ na kula but the end point bụ na dị nne di jezi jewelu kurukwa dị nni even though na the girls ya nye-burukwana dị nni o nye-emetụna dị nni aka o jekwa eje kuru dị nni ikuruzi dị nni the girl efu na ọ na-eku dị nni wee tụtụrụ ụla wee maa the mother-in-law nna afụkwana o 2 days marriage don end si rie nni si kuru nni na o nwere visitors ka o kuru nni the next thing ụla zoe na ntị ha so ọ dị appalling. A lot of people adịghị enwezi sacred for the term marriage and in terms of omenala na ọdịnala otu o so gbasatala ịtụtụ ego a na-agba nkwụ amara m maka wedding a na-agba nkwụ achọrọ m ife nkwụ achọrọ m ịma ife achọrọ m ikwu ife nlo kịta ka nnugodo from you because I might be wrong enwere m ike ọ bụ na m amachaghị ya ịghọtago so m ga-emepe phone line n'oge na-ataghị aka nnacheta ka anyị mepee phone line ka m malụ ihe ilo maka ihe ndị a nji maka ya wee bịa anọ m na YouTube na Volt Odenigbo nọrọ na Facebook na Volt 104.3 FM aga na ebe ọ bụ na nna anacheta azụ ndewo
So I get my busy phone line kita ọkwa ifuru egwu niile mkpọ now. Aji m nwayọ wee na-select nnọọ egwu ndị a gasị ka anyị nwee ike ịghọtago ka anyị nwee ike wee maa na taa bụ Friday and thank God it's Friday ma agwacha ndị sụrụ oyibo ụmụaka ji ezi nwere ya ha ma mgbukwa mmadụ. So yes, it's Friday. So egwu ọbụla ị na-anụ ebe a ọ ga na-emetụta ife anyị ji maka ya wee bịa tata and a touch of disco awantelo ma agwacha ndị sụrụ Igbo. Alright, so ihe ị ga-emerụ m kịta bụ na ị ga-akpọzi anyị na 07060485853 ma kpọọ na 09155708347. Kedu ife ilo maka ihe nji maka ya wee bịa n'ụbọchị nkịta dịka otu o si gbasatara ụmụaka kịta na-apụtasị na ha na-achọ ịnụ di ọ na fanụ gbakwa di ọ na di na ifat na ịba n'ụlọ bụ ife go ofe agụụ aghọtarọ m nke onye gbagwojugodu m anya bụ onye nke marụ mother in law ya ụla. Nke gbagwoju m anya bụ onye nke malụ mother in law ya anya ka anyị hapụgodo onye nke si na achọghị iji maka na ọ chọghị ịnụzi di maka na ndị be di ya nọ na-epiki ego a na-abụ ya na di ya. Enwere m ike ịghọtatụ nke ahụ na a na-eme traditional marriage ịghọtago abịa na white wedding abịa na trad now n'obe nke nwaanyị ka anọ ndị ọbịa ekwesịrị ịbịa be nwaanyị epiki ego weda nọ nke nwoke bụ ife contribute ego weda nọ contribute ma n'ọnya nwa bụ sponsor the whole thing ekwesịrị ịbịagodu na nke nwaanyị na-abọ ya ego na di ya na-agba egwu na-abọ ego ekwesịrị ndị be di ya ipiki ya bụ ego ka ọ si finish maka na ama na ndị be nke nwaanyị ejiri ọchịchị ekwesị ka ọsụmụ nwasịkwa m kwuo mma sị na elo m na ha bụ ndị ọbịa n'otu ha bụ ndị ọbịa ha ekwesị ịsavụ ha asavụ ọ bụrụ fa nwa ga-abịa be in-law fa a na-asavụ ha and at the end of the day echekwere na atụtụcha ya bụ ego na dị ego anya nachiekwe to the groom and the bride echekwere na ihe o kwesịrị ịbụ ịghọtago. So kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Mgbede ọma ka eke ime. Ezi Imo gaa n'iru mana ji iwe gị gbadata o ya dị n'oke ọkụ amakwana ma ya ka anyị ji ọ nwunye nke nwoke ma gba ya ọ malụ nne di ụla ọ bụrụ wife material mba oke nke ọ ipikite sneakers
This no sneakers called. Sneakers now, that is the motherfucker slippers. Sneakers. Farmer. Oh, pants slippers. Pants slippers. Kaon chance je hege people na watch. I tell them camera picture you. Aye. We're not or fashion can get men at church for you. And I can't have the power for church. Or fashion can get men at church. Ebe ọ bụ na ọ dị na social media na okay ị na-ezokwa anya ya bụ na gwa daalụ sọ hey wee atọkwanụ m so ofu nwa na oji oto dị nnọọ against behavior ụmụ nwaanyị a totally ọ dị against behavior ụmụ nwaanyị a totally because why nwaanyị but kedu ihe emekọta nwatakịrị ọma okenye bịa bụrụ ya mother in law hey ụmụ nwoke unu na-atry kwa unu adịghị afụcha ụdị behavior before unu wee make we plans waste we money waste we our time ndị ga-abịa ịbịa wedding okay hello mgbede ọma ka ime no the great from Abia State in North. Okay. No. Ka afọ gị na ebe isi akpa anyị. Ka ịsa dị nọ n'Abia? Isukwu atọ. All right. Gaa n'iru. Okay, well. Today nka? Last Saturday. Okay. My sister said
na enye gị ego o rete na odosa ụkwa na akị. My sister said, no, I can't give it to you. Ọkwa deal, I can't give it to you. Nke oke sị, I can't give it to you. Ọkwa nke ọzọ a na-abịa na esi m ya my sister epik na ego na ọgwa gị na iwetara ego pik ọ sị my sister sị oke jide nke a ka ya wajidekwe nke ya wa na ya bụ ego all those things. So mbatịkwa nkịtị na-asị n'ime obi a ga-ebisikwa na mmadụ eji nke ebidogo zọwa ego atọ emebere. So ya ka mechezi kumekwa amara emete everything ana kamazi the next day ya 2 days later the man my sister wee si ya ego ahụ iPhone ewotere na ebe emere ihe ya wetego det amara ụta ga-esi wee mee ka onye zọsi mmanụ ka a ga-esi ọkwa na anyị na-ekwu Chinazọ nna anyị na-ekwu mmanụ wee wote 15,000 naira wee wote ọ sị 15,000 naira ọ sị na ya ka dị ledi ya kpọta onye bụkwa ndị ledi ịkpọtakwa ọsịna nwunye eji ya nwoke tight friend 5 and 6 ya no 15 ọ sị dị bụ 15,000 naira. My sister wee woniwe ọnụ ihe na-anụ na ole according to my sister ịza nwanyị ọ maghị ezigbote ụra eke ya ọ na-ede etu gaa n'iru na-eti mkpu aya ụra na ntị o nsikata my sister sị ka ị na-amakwa n'ihe ụra ọ 15,000 ego niile a contribute ọ sị Daniel ji nwayọ wee gbadiri ya ka ekwenego the woman ka ekwenego ihe niile ya gbọchiri ego niile even the camera captures all the money spread on the ground ma dị nke abọdị ya sabotage ka ndị ego na-achụ close to 200 and something thousand ọ bụ 15,000 ka ọ na-ewere ileti sị ewere ndị si emere transfer na ya ga-emere transfer onye nke ọzọ si ihe 20,000 enwere nke ọzọ 20,000 bụzi nke nwanne nke nwoke na ya ga-emere transfer onye nke ọzọ wee sị na ihe 10,000 onye nke ọzọ sị na ihe 20,000 iwe ihe 20,000 si na ọ ga-emere transfer afụlọ ego nke e nyere enye amado how the thing went. So my sister called us and they couldn't know what is going on. I said, the mean that the man married or no married 3 times. Ndị had we would phone, we call, we my sister I would say because I'm not staying with them now. About you and I my sister we see the one man in the yard, we say, hey, good their number 1 week, okay. I was sleeping there, no phone, we call, we but upon my phone. Whether course because our number na mado. As no my sister na the man we married 2 days later. Na no call na yard. Na yard no go say I called my sister. My sister, what is going on? My sister na the boy in trick you. My boy in trick why you see na wall. Why you see na wall? This is my sister. Where if you this my sister. My sister because na be there go na go. The man said, no man, because the man no we go sport. We go up and using a war. We say no man, no man. Not what the man said because all the people when I told me for my sister. Because they go there. The man said, no, yeah, to get on Sunday. Then on Sunday, be very far. Not to me for my sister. Come, did I come away? All the way, say, okay, may when I got there. The next thing the man did like that way that you want Biko. What is happening? Everyone can know on that I come to my sister. You pick is making money. Yeah, have to use it. I bought peace lane. Wow. If what are doing important, you go in no it's here, it's here, you back back, it's because in a really pick go 1 hour or you go again. So observe my sister to be with the body. It's crazy why is in a war. Because of not you they go to 15 or 15 all those dollars they will take where is it? But now the woman they will get dollar. Here that's 15,000. Was like if not that if I happen to be God, I would just be married. But then they go my first well, but I'm going to tell about part of why I can afford this and I can afford this to can I also. Thank you. Wow. Dalo. Nke anụ akịta ya akpụ ekwensu ka ya akpụ ya gịnị ka ya akpụ ya akpụ amakwa m ihe ya akpụ ya because otu ị ga-esi ọmalụgodo onye dị violent bụ otu o si etriti gị especially na face ebe ndị mmadụ nọ mmadụ onye gị na-emeke ka obi baala gị mba I promise you nwere ihe ji ya
itigi ihe n'ime ụlọ. It's just a matter of time. And ya ka o ji abụ sometimes after some signs asị gị jiri n'oge chụba ya bụ ewu ojii, jiri n'oge. Kịta anụ a na-enye naanị ya gaa na public mgbe ọ chee mgbe aka na-agba nkwụ, ngwa na-eze ihe na-eme n'ime ụlọ. Ị na-achọ ịkọwatalụ m na nke nwoke anụ ama ntizi that lady ihe ever again. Ị na-akọwatalụ m na ọma ntizi ya ihe. Hello. Good evening. Ka ime? No. Afa gị bụ gịnị? Chinonso, no. Anyị kene Chukwu. Ike gwụ. Marriage. I got into one I want to live here. They got try for I'll try, but so you say you want my mother. I hope everybody put a car. I'll come on over. The secret. Daloso. I'm telling you, ịmacha nnọọ mama ọla ji nnọọ nwayọ tọnụọ iru. Chọrọ ka mụ na gị kwuo okwu cha. Just tọnụọ nawa. Maka na nruo gị nso, enwere m ike anya m ene gị mgboro na abụọ bụ na ịka kwuo ebe ahụ nso ọsọ Chukwu bi n'eluigwe na ma ihe mụ na gị ga-eje. Hello. Mgbede ọma ka ime ewo. Jisike ka ịkpọghachi m azụ 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. So ọ na-adị oke mkpa ọ bụrụ na ị chọọ izuzu marụ ka ị ga-esi wee mee ya, marụ that what you gain to lose or what you gain to gain. Ghọtago ihe ị ga-eluzu adị ife ị again. Na some actions comes with gịnị? Precautions, repercussions rather. Hello. Ka ime? No, ka afa gị na ebe isi akpọ m. Hello. Ọ dị mma. O ruo na akabanyekwara breki nya. Abanyekwara breki nya ejebekwa eje. Akpanyewegoro ụmụaka fon. Ejebekwa eje akwọbekwa bins ahụ. Ụmụaka handle bago fon. Kpọba ndị mmadụ na fon. It's all right. Hello. Mgbede ọma. Ka ime? Ndị mma, adị m oyi. Ka afọ gị na ebe isi akpọ m. Chekwube from Emene. Ka ime n'ụbọchị nke taa? No. Ike gwụ.
Oh. Oh, yeah. Hmm. Na-anụ ị na-ekwu. Okwu ego. Okwu bakwa na alụ n'okwu ego. Forget it. I'm telling you. Hello. Mgbede ọma ka eke ime. No. Daalụ sọ. Na nke nwoke nwee ego nke nwoke nwee ego. Ọnya bụ the tradition. Ọnya bụ tradition ka njụọ. Ọnya bụ tradition ka ọ nọ ife aịlụ ihe o kwesịrị ịbụ because mostly na ụmụ nwoke bụ ife na-eweta ego eji eme trad which na mụ nwa feel kwe na ọ dị sọ ha because nwoke bịara ịnụrụ nwaanyị ọ ifeọma mere n'ezinụlọ nke nwaanyị ifeọma mere n'ezinụlọ nke nwoke at least asị ndị ọbịa kwadolu ndị ọbịa gị ha bịakwa na alụ abụọ gị ego enyebunye gị moto evunye gị bedo alụlụ gị castle in the air ọ kwesịrị ịbụ ndị ịbịa befa na asịkwa m kwuo amarọ maka tradition ọ ya ka m ji esi ka anyị jụọ because elu m na ndị a bụ ndị ọbịa bịa nke nwoke be nke nwaanyị ndị a bụ ndị ọbịa onye tụtụrụ ego atụtụghị ego ekwesịghị ịbụ the point ekwesịghị ịma ha ụha na otu ego a bụ na be nke nwaanyị ka ọ data ekwesịghị emechachachazie ewere gịnị ewere ya move otu ndị be nke nwaanyị then ọ dịzili parents nke nwaanyị ma ọ bụ na facha out of the generosity of their hearts ọ bụ na fachọzie feme gịnị fasizie nwa ha nwaanyị ngwa anyị datakwa 5 million gị na di gị jide 2 million ka anyị jide 3 million maka na onwe ndị aka ya akwụ ụgwọ ndị aha ya kanopi akwụchara ofe ụgwọ ndị sola afịfịa enyere ofe ego keeki unu ịbago things like that because a na-agwa gị a na-arụ ọnụ expenses ndị a na-eji ụgwọ na-emeche mmemme kali a na m efili kwe amarọ m maka tradition na ọ bụ na nke ndị be nke nwaanyị mere ihe ha kwesịrị ime nwoke kwesịrị ịbata be nwaanyị na-azọsa ego wit ndị nwe ụlọ ndị mụrụ nwaanyị abịala efu so long as no before ha bịazie na white wedding ka ị ga-asị ehe na nke nwoke dị fully involved mana ife m na ihe na-efutechi ihe atụmịọ mkpali na ịbịa be nna m ị na-azọsa m ego gịnwa na onwe gị bụ nke nwoke stiz gị na-awụ ya naanị gịnwa bụ nke nwoke obi kaa gị bịa be nna m na ga na-aza ego ikwesị ọdị like uche gị ekwesị ọdị ịga ebe ahụ because ị nọ na be m ihe nye gị gị iwelu ka ị ga-ewelu wee na ịma mbịa be m welu ihe m achọrọ ịghọtago sasịkwa m ukwu otu a ka m si wee fịa dị inekwa anya jiri ile gị gụọ eze gị ọnụ ị ga-aghọta na o make sense. Hello ka ime nnọọ Ugochukwu nnọọ gaa n'iru onye o metụtara onye na-emetụtara before ihe
my father with the ego, almost everything in that decision. But at the end of the day, my father didn't collect 1 naira from that. He didn't ask, he didn't need, he didn't request self. Also, even why? Why? My father said that, ndị be anyị na ego so gasị gota machine or something like that. My father go say, why na-alụcha ọ bụrụ machine ya nwere moto enwe ihe ji eme ha were ego adịga tinye n'ezinụlọ ma ha bido lụọ di na nwaanyị kawa simple and short onye gbasara agreement so ihe hụrụ emere dị ahụ ọrụ a nwere ike onye ga-abịagwa ya eziokwu ụra ihe ahụ ha kpebiri na a ga-esocha mee ya na alụcha emechaa na traditional wedding abịa nke nwaanyị mara nwunye di mma di ya aka ntị otu anyị si na-ekwu anyị na-ekwu site na otu olu ka anyị nụrụ ihe mere nụ n'akọrọ ego oge m mere marriage oge anyị mere marriage oge a na-agba egwu ha gwara m agwasị njisi ike a na-agba egwu na-ekwekwe mmadụ nụkọta n'ụwa bịa hichaa m ihu si na agbaghị egwu hichaa ihu were tọwel ahụ were hanki na-ekwekwe ya ekwe and unfortunately oge a na-agba egwu nwa woman na-abịa were egwu bịa n'aka nwaanyị were hanki hichaa ya ihu ikpekwa na ke were dasị hanki ka ọ na-ete na mmiri na hanki ahụ oge a na-eme marriage because ihe ha gwara m agwa m ihe ọ pụtara so enwe onye mma ihe mere na nwaanyị ahụ dagi ya ji nwada woman na akantị I don't think that ga enwe onye ara nọ dị gị so ama m our judgment nwere ike dị wrong asị na enwere ike ịghọta ihe the woman mere dị gị ji nwa ya akantị after all mma di ya ke that issue only settle before that wedding day o jupụta na that place ime that thing dị ji nwa ya akantị so let us not judge one sided on my own. Thank you. All right, dalo so dalo, but I don't think no nwere anything kwesịrị ime nwatakịrị amụ okenye ụra ọfọzụkwa your supposed respected mother-in-law ma nke nwoke ma nke nwaanyị adịrọ m sure as an elder nwee ihe ọ ga-eme just gbu ya nkịtị na-aga just like m na-ekwu sometimes ọpụta nsị na mmadụ mebie nsị a na ị na-achọ onye ga-egbu gị. Ana m emekarị ụmụ nwanne m ha kpasuo m iwe nsị akwa unu a unu na-achọ onye ga-egbu unu. It's not likely na ị ga-egbu but for the fact na ị chọrọ avoid the disrespect because o nwere ihe ga-eme ị marụ that na onye a something is wrong. Sometimes o nwere ihe ọ ga-awo mee like this anya dị ajụzi dị ka onye dị at fault ka onye melu nta ka onye melu imo. It is not even supposed to happen. O kwesịghị dị ime kwesịghị dị ifu onwe gị n'etiti that kind of behavior. Ọ bụrụ na o nwere ihe mma gị ma nne di gị ma nne nwunye gị mee gị, the right thing to do bụ ịkpọ nwunye gị ma ọ bụ you have fear just let it slide because old people and their wahala. Mgbe njiwe malụ na nka na mma dị egwu mgbe mfuwa my grandmother ka ọ kabalụ nka. The woman just na-achọ okwu onye dị peaceful. So these are the things ọ ga-abụ ụmụaka kịta anụ a ọ ndị na-etonite ọ na-itochego mana o nwere onye tọọ gị ị kwesịghị disrespect that person in that manner. Hello. Ganir. Abia State. Chekambia. In a situation whereby nke nwoke si nwanne nke nwaanyị ọ na-anụ ya pikie. Nwoke si nwanne nwaanyị ya pikie eli ego. Nwanne nwaanyị si mba. Ha. Oh, lack of trust. So nke nwaanyị volunteers ka nwanne ya nwaanyị pick edi ego nke nwoke jụ. Anya ka ana m ajụ gị ihe menu bụ ihe.
Imagine. All right, daalụ. I trust nwanne gị nwaanyị mana ị trọstụrụ nwunye gị to trust the sister. I trust nwanne gị nwaanyị whom disrespectfully said no na ọma mpik iri gị ego. Ọ bụ na ọ bụ nwunye gọvanọ, ihe ọ kara ime bụ ọ chọọ ọnụ PA ya, ọ na-epik dị ego ya nwee sorozie ya n'azụ ebe ọ bụ na ọ trọstụrụ anybody ipik the money. Ị bịalụ mmemme nwaanyị, nwanne gị nwaanyị so gị bịa mmemme kwesị inyere gị aka isi ya nna una dey get siblings so una dey get siblings. O nwere nwanne m nwaanyị ma nwanne m nwoke m ma asị ya mee something na ọsụ m no. I don't know how I end it, but that is just what it is. Ị bịara ime ihe isi nwanne gị nwaanyị nya pik elu gị ego ọ sị gị mba. Chai nwanne gị nwaanyị ahụ sef obi kakwuo ya. Hello, mgbede ọma ka eke ime ndị mma nnọọ. Ka afa gị na ebe isi akpa anyị. Nnọọ, gaa n'iru Mr. Jerry. Eziokwu a na-asị ahụ tekụrụ ihe nke if any person na-aga na marriage, unless na nke niile egwu ka ị bịara ibu, unless na emebe ha serious marriage ka ndị na nwunye let me tell you, ị ga-afụnata because ịbata ya bụ serious business. Mgbe a ga-emekọsi, ị ga-afụnata traces of distance. Ọ bụrụ na onye na-eji iwe like onye nke so na gị wee mara n'ụlọ, iwe ahụ ebidoro that day. Mana ike ị na-apụtazi ya uche na egwuregwu n'ụlọ ọ bụrụ na ọ ka adịghị na mmadụ. Ị ga-asị ya na ihe a bụ stọdi yunivesiti na nke onye bịa yunivesiti ịbịa ihe stọdi kọs ị na-agụ nke onye sirios traces of ihe ahụ onwere ka ị na-anụ onye mmiri nwere anga isi ka ị rapụ ya ma ka nwegozi na ọ na-aha ya but there are certain things nwere ike ijechi 100%. And the Malay that any traces of any religion, Malay the all that kind of marriage, you know, Muslim, and all that time. Maka na only views on Mala. So you don't know that what you are married, you know, take them now, they look at a man who go, Maka na all do political. We have a ten power, we have an issue. Or what if I want to know where we need to stay on this man or what an issue. Why they are often you know, you say now, I am not maybe or lack of it. Yeah, you know, my woman, my think I'm not a character. I told them that I have a general just know, I know they are going to know about my children. It's not so, they don't know serious consequences. Yeah, but don't be serious on the LKP, and understanding. I have in the first place of coming together with the Chinese teaching. Now, what I'm going back, first of all, we should be doing this stuff now. I'm not going to do it. So now I'm going to be able to do it. So, there's some of them I thought about. They have the character and the attitude that they make on them. That's nice. Hobby. No, no, but the marriage is not good there. Come on, you get on a first. Yeah, I mean, something honorable. You take it for granted. So, all of them got the more actually the middle of them, but I don't know. I'm going to have to say to not study, but you know, I love you. You should like to study, you know. We have or something like that. We may be thinking with you. So now we are thinking, okay. Daalụ sand, anyị na-ewetara gị program a maka ụdị ndị dịka gị na ndị na-ege m ntị ma ndị na-akpọ ma ndị adị akpọ na-ekene gị na-asị unu daalụ for your contribution. Anyị na-amụtakwa ife mana unu ịga n'ebe ọ bụla nna nacheta azụ just ka ndị zụchara obere afịa nnacheta azụ anyị ebidokwa ebe anyị kwụsị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Ị nwere ohere ịdrọpụrụ messages gị na YouTube and on Facebook. Facebook bụ Volt 104.3 FM, YouTube bụ Volt Odenigbo. Ndewo.
Reggae play the blues, make you do as I do. Enjoy yourself, baby boo. Every song came, Mr. Songs, and this is Volt 104.3 FM. I say stay here. You love me? Stay here. I love you too. Let's go. Enjoy yourself, baby boo. Volt 104.3 FM. Enugu abụ ego obodo ekwere na nkwa. Enugu gabụ nkwa a na-ahụ anya. Steeti a rụfuru na nrọ gabụ ihe a na-ahụ anya. Ọtụtụ okporo ụzọ karịrị 1000 kilomita mechara dị n'Enugu. Njem n'okporo ụzọ wee na-asụ ụsọ, dị ọsịsọ ma jikọkwa ọnụ. Asha na-aga ọfụma, azụmahịa na ihe ndị ọzọ na-aga n'ihu. Ihe nle na-agara ndị obodo ọfụma. Ndị ụmụ akwụkwọ ji na-amụta ihe ọfụma. Iji usoro teknọlọji site n'ịmụta wee ruo na AI na robotic labs iji kwado ihe maka ọdịnihu. Ebe a na-akwalite ọrụ aka na-abụghị sọ nkụzi anya. Ijite n'ụlọ akwụkwọ technical college na secondary school bụrụ mmeghe ụmụ anyị ohere ọganihu. Mgbe ọ bụrụrụ ndị obodo anyị site na nkwalite ọnọdụ nchekwa tinyere steeti ọganihu anya enweghị nkwụsị. Mgbe ụgwọ ndị na-ebu mmadụ bụ ojeko Peter Mba eneghị arụ ọrụ maka ka anụ sọsọ. Ọ na-ahazi Enugu otu ọ ga-adị n'ọdịnihu. Steeti mba rụọ ọrụ mba akụnụba ma gaa n'ihu. Ọrụ mba na-egosi n'eziokwu ọrụ anyị afụtara ihe eziokwu. Get the new chargers one. I gave office one charger. I don't know That one they say is not charging. That charger was the charger I was using before I bought this one in my house. So how come it's not? I now brought it from my house to this place. I bought that charger first, then bought the second one. So how come now they are telling me the office is not working? That's why I'm not even tolerating that. If they spoil the charger, I can't do anything about it. The fact is that they were not even happy I brought the charger. 104.3 FM. Alright. Hello, parents, guardians, and young school leavers. Your future starts now, and I see it. Admission into Government Technical College Enugu, TVET, for the 2026-2027 academic session is officially open. Are you ready to gain practical skills for a brighter future? At Government Technical College Enugu, you will enjoy all well-equipped classrooms and workshops, modern hostels, a student-centered curriculum, and excellent sporting facilities. The entrance examination comes up on Friday, 21st August 2026 at Government Technical College Enugu. Registration starts now and closes on Wednesday, 19th August 2026. What are you waiting for? Application forms are available for just 5,000 naira, and applicants must possess a BSc or JSS-CE result. Register by visiting any of the offices at number 5 Anang Street, Science Technical and Vocational Schools Management Board by JAM Office, Mokiti Road, or visit the school at GTC Enugu, opposite Polo Mall. Remember, registration is strictly online. Government Technical College Enugu, TVET. Learn a skill, build a career, and secure your future. It's bright and fair. Oh, happy day. And there, Mama Jesus. Hey! Agbamu Mackenzie Odosit, aka Madam Teresa, all the way from Obagana. And I'm ODENIGBO, Nime Vote, 104.3 FM. Afu Bonyako. You go. Say.
stop you. Onwe onye iche na ọ ga-akwụsịnwu your shine ọkwa asị. Ọ dịrọ possible except na gị nwa chọrọ inyefa the power. Agwagọ gị sị gị na nwere anybody nwere the power ịkpasu gị iwe except na inye ya dị ekike. Inyekwanala ya ekike hafụzie ife niile ọ dịzi ya n'aka. Ọzọbazi ọ dị n'aka na agbasara ihe gbasara na ọbịa n'ihe gbasara ndụ gị. So ọ dị very important na taa bụ Friday and na etinyere m unu in the move and in the mood before DJ Dipson I will be take ye away till 9. Maka o si adịnụ now. So for some of you bụ nchọ ije club mana ego adịrọ ọ na ịchọ ije club mana ị chọrọ ije club you want to have a feel of club n'ime begu, don't worry, DJ Dipson na-ewere ya every Friday and the weekend too. Ọ na-adịkwa lit. Ịghọtago? So m na-anabata gị na-anachi anyị anabatago anyị anachietego azụ na Volt 104.3 FM na-anabata gị n'Odenigbo n'oge ndị Igbo ebe anyị na-eji asụsụ anyị adiseti okwu agbara isi ya o make sense. Ebe a ka m na-ajụ gị ese na-asị gị ka eke ime. Ebe a ka anyị na-agbara isi n'okwu were nke bara uru mere ife. Ebe a ka anyị na-akpọkwa onwe ya brothers keeper. Ịghọtago? So ife niile anyị na-eweta taa bụ ọ bụrụ na ị chọrọ ime ụdị mistake inwe temper issue ihe niile ịchọghị onye ga-amụ ụla ma nwatakịrị nwaanyị n'ọla onwe ya nje o melụ bụ na ọ hafuru be nne ya bịa n'ụba gị itibi ya ihe. Nwanne gị nwaanyị cannot even respect you. Ị na-achọ ka onye ọzọ respect ya gị. What did you do wrong? Gị nwa bụ celebrant ekwesịrị na worship the feet ị na walk on at least for that day. Isizi mepezi ọnụ zie nwanne gị nwaanyị ozi ọsị gị mba na ọma nje nwunye gị zi out of consign sizi oke ka nwanne ya nwaanyị mee ha ise mba ngwanụ ndị kezi ka ihe a na-akpọzidi unu ọzọ ọkacha mma n'ilo. You want to be a nice guy, if you rather trust onye ilo karịa nwunye gị ma nwanne ya nwaanyị ya bịa mezie gị tat iwe decide ime nwunye gị fault. Meanwhile ịmakwa na ọ bụrụkwa fault ya. Una ụfọdụ n'ime unu ga-afụ enigwe unu ama nzọbụ unu na Moses ga-abụ ofu. Ị ga-afụ enigwe mana ịma nzọbụ okwu n'ime ya. Ị ga-afụ enigwe mana ị ga-anụta ishi rod ma walls ma pillars dị n'ime ebe ahụ. Then asa onye nke na-ama ụla jelgari on a slapping spree n'iru mother-in-law ya. Ekenekwa anyị gị. Hello. Ka ime. Oh, no, radio senator. Thank God, though. That is your phone. I just came out to for some points from the program anyway. But the young people who have now to get a long white and little punishments. And they are almost the whole women. And 100 then get now 90% women like this punishment. One would take the repair. Two would now. And when go any more despite no matter how you listen to someone, also they say, I'm going to for 10 years, the day hand on top to tell you the heart of man is unpredictable. So not by dating or staying in relationship will make you to know the nature of your partner. No. All the foundation and the nature of the man to determine his type of being. So now what I'm saying is that 232 Mike, I give my future eye to view the nature of the opposite side. That's the age of renewal my serious punishment. If with that lady now, dear Malola, if you go through her very well, you kind of know only have the most highest love on earth. Take it or leave it. But we by the side, we are now dying for the honor. And only I get a Malola Budu, her sweetheart. Mana ọ bụrụ asị because ụdị gị tigị ga-akpọ ụmụ nwanne gị bụzi ụzọ kpọsị gị nata ọkwọrọ gị nnata nwekwa onye ji ya ịnata.
Hmm. oke ego edebata additional marriage ndị igwe dị na ndị Igbo ọ bụ ezigbote info n'aka ndị Igbo a. I'm telling you, I'm not school because of the reports. My style of burial and Igbo ndị Igbo 2 points ebe si eme traditional marriage and Igbo n'oge si eme burial and Igbo ndị Igbo anyị na-enwepe ha tiela ọnụ because onye ọbụla na-eji ebute ego abata just make it to ego. Abịa to me in my own personal opinion, ọ ga-adị mma ụlọ nwoke bịa but ọ nwoke bịa abịa ihe traditional marriage mostly nwoke ka na-agụcha list ị ga-emeche those things nke nwaanyị bi wetatu their support too. So for me ego niile about there which is nwoke na yes one give you student na bụ na one that money ka nwoke and the bụkwa that family because nwoke ahụ ihe ochie ya anyị na-egwu nwoke na-eme wedin ha na-ete egwu ị na-awọchi ofe aka ebe ha na-ewenye elu na-etekwa egwu na-ewenye ọ na-anụ egwu ka ha na-ete o expenses bịa ife ọ na-agbakọ na etinye ofe aka na nke ịbụọ na nke ịtọ iche na ezigbo egwu ka ọ na-ete expenses o meche ka ọ na-agbakọ ya tinye ka ọ na-ete. So ọ bụrụ na ọ ga-ekwu emeghị n'ụzọ na-abụ ọ bụrụ na ide nke nwaanyị wetara ego ji mee traditional marriage o wee ewu na ọkụkọ anya mana ego atụkọtara if you go back to the ndị nke nwaanyị mana ọ bụrụ nwoke wetara ego niile ji mee traditional marriage na everything ya na-abịa tụkọta ego ime na nwa bụ ndị nke nwaanyị ego dị nwaanyị you are dreaming ị ga-enwe isi ozi nwere patience nwaanyị na-abịaghị irito ọgwụ ụnụ ịghọtago. Then n'aka nke ọzọ igwe ọ bụrụ na ha balance things like this uwe anya maka o nwere mmụsọ nwere ije meche traditional marriage kacha hapụ dịka nwoke meche ihe niile ego niile atụchara na wedding ndị ọgwụ gị nwere conscience hapụ uche dị ụmụ na m na-akpa enwego such experience mmadụ aka ọlụ m carry life and direct n'ihu. So I don't think nwoke wrong everything. So now nke a were ga ya abịa n'aka nke ọzọ nke na nwatakịrị nwaanyị malụ nne ji ụlọ onye abdati m na-ekwu train your girl child very well. When you gender equality n'ebe ụmụaka unu that's why the level of divorce is very much. And see, let me tell you, I'm talking to, I'm not almost 40 anyway, but you know why at the rate in the both Gen Z and the most for age grade because okay, I'm here to work is never you know. So I know guys have bring our own children and in the 50s it should not be to bring their girl child not very bad. And in the 50s and in the 40s or in the something and in the 40s watch ya but they have a to mark and the wine not very bad because people are wine want a clean wine every right of a woman this and that yeah all that practice you only should go mark one ending okay to put under baby I don't have all these things in happen but and see how a village just suffer one nature no fear you have to go from the foundation which we have done. Maybe not your mommy and the make up here, or do just anything. So is this the high time I want if the good from ourselves? I can use nothing local branches. Oh my one doctor, if do reform what good help. Came from our age down to Gen Z. I am that near about now. Yeah, I am now. Why can we go to fear? Why am I no anyway? No go to soft room, ever. I need a good wine, what a man can do, woman can do there. All these things we have now, all them is well. So, what about speaking? My brothers will go from DK. Hey, gender equality. I do a beg on again a gender equality and has my working with good area. A yotago. Working with good area. I did her working a wine and I have to see na Maka. No, because Oba working a wine. Hey, Oba working a wine in any form. In which again I work a mawaka na pocket.
healthy business competition. When it comes to ego and pride, ụwata ụwa ma ụwa ọzọ ama mboro tie from nwanyị ma ọ borote from nwoke nye nwanyị. Ama mboro tie from nwoke nye nwanyị. So chukwu eke gị otu a nwoke na nwanyị abụrụ ofu. Nwoke na nwanyị anọrọ na the same level. Gender equality anyị na-epreach abụrụ ka ịbịa ka ịsaba nwoke okwu ma mmụọ aka like ịmara mmụọ as per how nwoke ibi emegodo that kind thing self or man forgive dear. Bụzi nwanyị, hey, that girl I love her peace all in the boski. Maka nni nni biko na enwelu guest ka ewelu nni nye mmadụ from nni nke gị. Dem sure not need in a cooler. There is more, or there was more where that one came from. But now when did this stingy? We found na John or Wakali. Yeah, joggy the jota problem. John ki ya judge your blessings. Iwe oborokwa one nigga wine you, oborokwa one nigga wiko, oborokwa your friend nedigi. Inara ama mago de ola. Or rather, within the akita no amagodo mafo rakite fa potacha ibafano. But emechi anya ị ga-amanwu a parent ụla onye tọkasị garụ. Well, ụmụ nwoke una dey try. Ma nwanyị onye nke si ka onye lu di aka na be nna m kwa. Nna, I have to start accepting the fact that na mpụta na m na-eme wedding na be nna m fo ndị ọzọ ka a na-epik because amakwa m na ma ya akwụdo nwunye ya kwa ekwe m odidi. Mụ na di m ya akpakwa ya akpa gị ndị ga-epik because haba be nna m kwa ị bịa pikiri m ego be ka m pik dị ego at the end of the day ọlọ aka nwoke na nwaanyị ka o ya end kwa biko ka o nwere ebe ego a na-aba ihe a niile a na-azụ ego akwa ịnụrụ onye nke si that na mpịa ewere anything from the money na onye chekwere ụmụaka ahụ azụ. Parents are like that. A lot of parents mana onwere ego ahịa alaba nke nwoke ga-ezu ihe ha gabiga n'aka training their kids. So the money is nothing. But I still believe na enwe parents chọọ ijide ego nwere ife ome ọnwụ ya ka emere nwere ego dị enough enyere ya enye onyere unu enye that can ever be enough. Ma nwoke ma nwaanyị. But I feel na ekele ọrụ eke ebia be nke nwaanyị amarụ na anọ nke nwaanyị ndị be nke nwaanyị bife ga-asa avụ ma ịtụtụ ego ma ike nni. Abịazie na white wedding, nwoke eweluzie white wedding. Maka na anyị ma na abịa na white wedding na ụmụ friends ụmụ nwoke na-akarị. Ha nwa na-anọ na forefront, abịa na mmanya fa nwa na-anọ na mmanya, abịa na udu nni fa nwa na-anọ na udu nni. Abịa na arrange for friends, ha nwa ga-eme the arrangement. Abịakwa na coordinate ma ndị ọ bụ na o nwelu program anyị eji ma souvenir fa nwa. So awatara m ife melu mmadụ ga-ejikwa bịa be nna m o bi ịzọsalụ m ego. That day I will forget my money. But well, I never better no man wrote on your for the signs before you for the wonders. Mboge the signs no go there. All wonders, see gonna fusion now manifest. Mana ego sigia noge. I'm going to decide not to take it seriously. Mgbe baluzie biwe mmaga aka, ma biwe ga aka, ma gị na mmadụ azọwa ego na be nna gị. Chimo, ebe a ka m ga-abịakwa na njedebe n'ụbọchị nkịta si unu ka echi nebụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ ụmụ maka ose adị echi nebu ije afịa. And yes, GTC ọ bụrụ nchetelu mgbe chairman ndị Science Technical and Vocational Management Board bịara ebe a na-ekwu maka ịmụ ọrụ aka na ọ bụrụ na ịchọ ka nwa gị gaa skuul ọ gụchaa skuul ọmụọrụ aka gị kpọtara ya na GTC opposite Polo Mall. Ha emewegokwa anabatabagokwa ụmụaka. Ejem na that school. Ejem na that school last week and I was wowed. Like nwa ga-ama mpụ na school without gị enwe ma. Ha nwere ID card ọ ga-abụ the machine. Ha gosikwa na the ID card dictates their face for ha scan all their face. Gị nwete na nwa ga alog go in na school. Or no go out na school. So nwa gị pụkwa na school compound ị ga-ama enwe school ụmụaka GTC na-akwụgharị.
and if ụmụaka fa na-asụ oyibo ya sị na ọ bụsịkwa ndị nwan bịara ịmụ ọrụ aka ya na-ajụ ọ bụsịkwa ndị nwan bịara ịmụ ọrụ aka so bido kịta anụ a jee gbata admission bụ online like ịgbata form everything ị ga-efil bụ online mmadụ nyekwa gị pepa na pen ekwekwana so ọ bụ na ị chọọ ime ya ndị nwetelu ọ bụ na by opportunity or by chance na ị nweta flyer ma ọfọ deba na scan code or with phone or ije na GTC school no opposite mall or ije na office ha dị na JAMB office Science and Technical Vocational Management Board na-akụ JAMB office na Mkpọkịtị ije ebe ahụ ụmụ gị kịta anụ anọ holiday this is the time ọ bụ na ego aja aba school adịrọ for now jee enroll for admission is free form bụ 5,000 form bụ 5,000 naira so ọ bụ na enwere admission bụ 5,000 rather but ịbanyezie the school is almost free but ị ga-enweta afọ ma ebe afcha ma ndị na-eme welding maasị welder ya ebido welding eburụzie welder na-enweta ọrụ electrical engineering ndị na-akwa akwa ebe ahụ ị ga-amụta nke bụ original and fake ya bụ inweta material kịta ọ bụ na material bụrụ ezigbo material enwere ihe eji nya akụzie gị ị ga-afụ ifu ya ịmalụ na nke a bụ original mana ọ bụrụ original quality mana ọ bụrụ quality ịchọọ ịmụ akwa ka esi akwa akwa ịbatazie kitchen ha ndị chọọ ime baking anything flour anything dough a word is enough for the wise kịta anọ holiday it is the perfect time jee admit ye ụmụ gị kịta jee gbalụ form ọ bụrụ Flavor sịkwa gị na m ejego gbala anị but for now Chini Baby by Flavor ka ọ dị na echi n'ije afịa ndewo